ebe anyị si bịakwa na-eteela olu okoro nke dị na Ọmụahịa n'ime obodo nke Chineke. Onye ji amụrụ ya mụrụ ya mụta ibe ya. Omenala dị na be nna m, omenala agaghị ala ala. Ọwụ na iwe onye Igbo iche na omenala ga-ala. Achịgbuo gị ọchị. Maka ndị nna ya ga-atụrụ anyị asị onye ọcha agwa anyị eziokwu, ala eme ya eme. Omenala onye Rom dịrị onye Rom, omenala onye Britain dịrị onye Britain, omenala onye China dịrị onye China, nke onye India dịrị onye India, nke m dịrị m maka onye kpọọ ya mkpọkọrọ. Ile anya ebe ị ga-ahụ n'obodo nna m ekwere nwere omenala nna anyị ka anyị ga-eme. Anyị si ndị ọcha na anyị agbalị akwala nna chọọchị, ha bịa ewekwere mkpeju ka anyị zuo ike. Igbo mụrụ ụzọ eme ọzọ. Ịchọkwere iche ekwele omenala Igbo agaghị ala ala. Ọ ya epepu kwesị onye amụrụ ya mụta ibe ya. Ebe m si bịa ụwa, anyị ekwerela obi anyị niile anyị na-eme nzu. Anyị si na omenala ga-adị, ọ wụghị m ụzọ, ọ wụghị Igbo nga, ọ dị anyị n'ime. Ọ ihe anyị bịara ụwa fụ. Anyị ekwetala dịka ndị olu okoro nke dị n'ime Ọmụahịa n'ime obodo nke Chineke, na ndị nna anyị ha hụrụ anyị n'anya ga-atụrụ anyị asị awụrụ onye ọcha ga-agwa anyị eziokwu, ala eme ya eme. Ọ ihe nna jiri nwa eji nwa. Omenala ga-adịghị